Igbo bụ Igbo, ekele m unu. Ọlọlọ Nneka Chimezie na-ekwe ka na-ewetara unu ọnọdụ Igbo. Ndị m na-agwa okwu a n'ụtụtụ a bụ our politicians, ndị politicians anyị na otu dị iche iche, organization dị iche iche, ndị na-edebe ahụ na ehiwesịrị otu ndị a maka ọdịmma Igbo. Ihe m na-achọpụta bụ na enwere ihe Gowon kwuru. Gowon sị na ọ bụrụ na ya ama na ndị Igbo laikiri ego taa na ịlụ ọgụ ahụ alụrụ agadaghị alụwadị ọgụ, nọọ iwere ego tisasa ha ha hapụga ịbịa tugeda. Ọ na-adịkwa m ka ọ bụzi ya alụwaga ya ma o tere m na-ekwu na na-alụ another civil war. Naijiria na ndị Igbo na-alụ another civil war, mana ndị na-amaghị na a na-alụ ọgụ bụ ndị Igbo. Ndị Naijiria na-alụ anyị ọgụ, and ọgụ a na-alụ ugbu a na-abụ isettle ndị Fulani na ya. And from body language ndị n'ọdụ ka ndị debere ahụ na ha awụ ndị isi anyị gosi na ọ dị ka ekele ego ahụ, because aghọta m otu ọtụtụ ihe ga-esi na-eme n'ala Igbo. Ndị be anyị emechi ọnụ even sef ịpụta kwụsị okwu ike maka ọdịmma Igbo na ka a ga-echiche dị Igbo achụwakwa nke egwu. So bịazie na-adị m kama anyị ga-agba ejikọnata aka ọnụ na-azụ isi onwe anyị dịka ndị ofe mmanụ na-eme ma ọ bụ ndị ugwu na-eme. Ọdịtị ka agha a na-alụ wunye anyị ma na-alụso onwe anyị agha, o wee do na-amanye ihe nwere ike ime ihe na-eme n'ala Igbo. Onye Igbo a na-agba ọkpa n'ihe gbasara ka ihe si aga. Ị na-ele ihe ahụ anya ya dịka ihe ahụ Gowon kwuo ihe eme na dịka federal gọọmenti o burula ego kee. Ilekwa anya otu esi ebi ego a na-ebi na Naijiria na a na-ebi nwere ihe ahụ na-eji ya eme. Ya dịkwa ka ọwa agha ahụ ka ha ji na-afọnd mana na-ekezi ndị ga-echi isi ọnụ n'okwu n'ihe dịka ala Igbo a na-ebi ihe ego. Ha na-ekwu ihe dị aṅaa maka ya m ji na-ekwu okwu a bụ IPOB ụmụ okorobịa anyị pụtaranụ. OPC nọ na Lagos na otu dị iche iche nọ n'ugwu Awụsa. Ndị nke a pụta na-etikwe mkpu mmegbu a na-emegbu ndị Igbo nke jụrụ ewu na ọkụkọ anya, nke bụkwa ma ndị ofe mmanụ nso na-etinye bụ mkpu ma ndị Awụsa si ka emenye anyị ọnọdụ. Kama ndị isi anyị nwanụ na ndị okenye anyị na ndị politishans ga-eti ọnụ, ọ bụrụzi ha nwa ka eji na-emechi ụmụaka ọnụ na-agbaji ha ka na-egbukwu ha egbu. And ndị anya arụ niile a na-eme na ihe niile a na-egbu, ahụbeghị m onye ọbụla ndị isi anyị nọ ndị politicians kwechiri na enwere na few of them mmadụ dịka enyi nna ya bara ibe sọsọ ya bụ mma na senate sef, sọsọ ya bụ onye mma pụtara na kwechirikwe na-ebe ihe dị na ya. Ajụ m na-ajụ ọda senators ọ pụtara na ụlọ ana na ego otu nwa na-esiri kwuo. Ịbịa na red sọsọ Obiagọcha bụkwa onye pụtara ivu na-aga kọtụ na-ekwu. Ndị ọzọ ọ pụtara na ụlọ anọ na ego ote nwa na-esiri kwu maka na ọ dara ahụ ya aragba ha maka na oche esiri gba nkịtị. Mgbe anọkọtara asa anyị na IPOB insecurity nọ n'ala Igbo, onye ọbụla gba nkịtị pres a na-ede. Mmadụ dịka anyị na few of us lara risk ndị anyị wee nyepụta eziokwu wee nyepụta ihe na-eme ya. Ọzọ ihe m jiji na-ekwu okwu a na-awụ ajọsụ convicted Nnamdi Kanu of terrorism na-ajị n'ụdị aṅaa dị na ebe o ji gbagwoju m anya awụ na nwa amadi anọ na-eti show me the law ya na amara onye a ikpe tụọ ya nga mkpụrụ ọka terrorism na onye ma bụ onye bughere this issue of terrorism nọ ndị Igbo even ha agba mbọ wepụta security ESN wijuo ha n'ọhịa. Ha nọkọta ha asa anyị na-achọla ndị Fulani, ha nọkọta anyị chee n'ihe egwuregwu, mana ọ dị ka agbajichiri ha aka ugbu a n'aka ihe a bịara mesiwe ike ya. Ofu nwa amadi pụtara na Naijiria were egbe na-eteretụ ihe ha ka Igbo na TV na ha ga-egbuchi ha niile. Anyị amadịrị na federal gọọmenti ejejuola license gbuwo already. Anyị wee kwe ya no threat ya. Ọ bụrụ na enwere ike ịconvict Nnamdi Kanu for terrorism, ahụghị egbe n'aka, ahụghị ube n'aka, kedụkwanụ maka onye bubutere egbe threat nọ na ya ga-egbu a whole tribe ndị Igbo?
ndị senators anyị mmadụ dịka ọjọ ụzọ kalụ kọwatara na egburu 30,000 people agbachi nkịtị nya ọjọ ụzọ kalụ ọ na-achọ ịkọwa na IPOB gburu 30,000 people ọwa ọnụhụ mgbe Asadiki buputere egbe wee threaten ndị Igbo na ya ga-agba ha. Ajụjụ nke a bụ iche ndị ọkaiwu ndị Igbo, ndị nzukọ ụmụnna, ndị avid na ndị rising sun unu na-agbalị, mana ajụjụ m na-ajụ owu na-anụhụ na Asadiki bụ apụtala claim more responsibility na federal